Good morning, good afternoon, good evening, depending where you're watching me from. Let's jump into the video now. I want to play a video I make about Onyeze Jesus. Good morning, ladies and gentlemen. How are you guys doing today? I hope everyone is doing well. All right. Today's video is about Onyeze Jesus. Mama. In fact, all you know so like all. So Onyeze Jesus. He got the already go to everybody. Got already much. Mama can because if you need dibia ile ịgwa eziokwu ha ka nge ma why because ha magara plan gasị na ha wudibia oge onye ọbụla anya na ha na ha gọrọ onye ọbụla but if nge nwawo Onyeze Jesus nọ na church ede were dibia ije na church ede ale ọbụla na church buru cross ọbụla na ịkpa cross ka Jesus pa cross le je n'obe ma gị o na ndị otu gị because enwere other people the other pastor, the other okay, man of God, 80 now most wanted. You might get allow to go to because each Bible says, seek first the kingdom of heaven and his righteousness, and all that good things will be added unto you. But in only deceive people who are here, Kafia, Onyeze, in the father of all the men, in a glapanyum, the muddy, can a million people initiate. Undi Panesarike. Han ina eme initiate ha banyezi ha je church ha lazie be ha noro ha na afọ ka eke na arịarị akụkọ ha so Onyeze na ndị otu ya chegharịa n'ihi na alaeze eluigwe adịwo nso chegharịa oge ka chegharịa na agwa oge nkịta oge ka dị kịta chegharịa before the too late change Onyeze change Onyeze. No, what today? It's not today that I started praying telling them to repent for the kingdom of God is at hand. You watch it, you see? So that is it. It's not today that I started preaching the gospel, or a long time. All right? So guys, let's jump into the video again. Guys, you watch the video, right? Yes. See, this particular prophet I'm telling you about, or pastor, or will I call it evangelist? This particular prophet, guys,